problem my community is protesting is because the government are taking the 80% of land of the community. No, okwu ya nwatali na-emezi nke ikpeazụ na Enugu State. Ihe anụ abịa na-eme n'Enugu State na Amichi village dị na Nkanu East. Ndị village a na-akọwa na the government of Enugu State bata na village fa wee bịa jide ma ugbo fakọelu ji ma ede ma akpụ jide dị ugbo na-akwalikosi. Fe wee jụba gọọmenti ka enye bụ the problem wee si na fachi ime na fanidila na fachi ji wee mee project. Fanachi ịlụ ụzọ, fanachi ịlụ ụlọ nwụrụ ya ma. Ndị village wee pute 250 something hectares of land wee nye the government. Wee si gọọmenti na ọ bụ na nke ewetara adịghị enough. Fa ga na the next neighboring village ewetekwa na adia. Government wee puta. Wee kwalikosia na almost as I'm talking to you right now, fana akwa na almost na government they take almost over 80% of land found at the village now. To the extent na abịakwuzi na-ebikwuzi notice of removal to ụlọ ndị mmadụ gasị na village a. Ka ha pikwa ọtụtụ kọrọ apịrịka ọmụnwa na-ekwu. Olu na anyị wee kiligoro video first. The problem my community is protesting is because the government are taking the 80% of land of the community. We have already, the committee have agreed to give them 245 hectares of lands to take and use it for doing Enugu and for them to collect from other community. But they refuse. They want to push us out from this our community, and we don't know where they want us to go. So that is why my community is protesting. The government started the demolition. Even right now, today being 17th of February, there are right now about 50 caterpillars is there demolishing our community, both people's house and the crops, everything. I want the government to come for our aid, to help us to talk to our governor, because maybe our governor does not know that such a thing is happening. We are the people of Tanzania. Obogwadulumanya ife na-eme na gọọmenti Peter Mbah. Mụ na onwe m anatago retirement na baị bụ nchatancha. Anatago retirement for the past 11 years. Enwere gratuity akwụrụ m manage with ego mụ na nwunye m wee lụta obele ụna. Enwere ebe ọzọ m nwere nna aga na breto am si lụọ ụna na benna. Anasị anyị kwalite within 7 days. Ten na ya bụ ka gọọmenti rapụrụ m ụlọ m maka na adịdọktụrụ housing contribution anyị make onwere ụlọ ha nyere anyị mgbe a na-alụ ọrụ. Kịta nụ alụtakwa m ụlọ asị m abịa ma akụọ ya by Enugu State Government na a ga-akwatu ya. Anụ m ayọ mmadụ akwatu n'ụlọ m ka ha onwe ha enyeghị m ụlọ mgbe m na-alụ ọrụ for 35 years. Ọ jọgburu onwe nke ọjọọ ya bụ na eji katapila akwatu ugbo akpụ agụụ ji ndị Naijiria kịta egbu tinyere ihe ndị herdsmen na-eme n'ugbo. Pentagari bụ 1,500 a na-akwatu ugbo anyị. Ọ jọgburu onwe ya. Alụgidere m ọrụ anya nyebe m nsogbu kịta adị m afụ ụzọ. Ebe ka m ga-eje? N'ime village ka ọ na-eme wee sị ka njọ gọvanọ of Enugu steeti anyị ga-anọzi na be anyị n'ọbịa mkpụrụ amụ. Anyị ga-anọzi na be anyị bụ anyị Igbo a ọbịakwuo mkpụrụ amụ. A na-ekwu na gọọmenti ndị Lagos ma nke ndị ugwu Hausa na-achụ ndị be anyị na-achụfa ka egbuo.
ndị ka n'ọkwa nọ n'ụlọ a na-ebekwu kee na ife ọ bụ kee na ife ọ bụ be nna mmadụ ebe a nọ wee mụọ onye a ebe a ka a nọ wee nie nnafa wee nie their grandfathers ya bụ their ancestral land kuna enyefa notice fa pụọ ka ebe fa ga-aga ka ebe ntọka fa aga kedu ụlọ ọrụ lụpụtalụ ndị a ga-etinye isi na somebody manage wee lụpụta ụlọ o nwere ọbụla ọlụbụ ka fa na-alụ wee lụpụta ya bụ ụlọ nwoke nka nna fa ekele na-asị na ya kpụrụ isi na gbalụ mbọ gbagide mbọ gbalụ mbọ wee lụpụta ụlọ ebe ọ ga-ebi ya na famili ya nkịta bịa bizie ya remove kedu ibu ntọka ya bụ onye jebe ọkwụ ya melu ori kidnapping ihe ọjọọ ji eme increase na society today ndị nwere ike mana ama na-eji their life peacefully jejeli apụta gọọmenti apụta destroy ya the only source of survival family. Where do you guys want these people to relocate to now? Ya bụ na village mmadụ. What kind of project kunu chọrọ ịlụ ga warranty e destroy ihe ndị mmadụ ji eli nri ga warranty e destroy ebe ndị mmadụ bi? What kind of project be ya? Any government of natural ịlụ ọrụ ada ebido from destruction. Onwere ịchọrọ ịlụ enwere empty land nọ na ana Igbo a Enugu steeti a na ebe empty land dị kalili akali. So why not you go and face empty land enwechala enwe? Why not you guys wolu nke ndị village provide already? Ọ bụ na ọ dịghọ complete gaa na neighboring village also otekwo join ya. Mana destroying ugbo ndị mmadụ, destroying ụlọ ndị mmadụ, ọ dịghọ mma. Ọ dịghọ nọ mma. Nna ahụ ike gwụkwala